si n'obodo na-atọ ụtọ onye tụkwara iwe sowe m mana imetụkwa m aka anụ m aka onye bụ ịkara owe ebelebe egbuo ịhụrụ abịa m Enugu bụ anyị ọka gịnị na-ada Igbo niile na-achị m ojewekwa abụ ndị be anyị nọ na-achị m oje abụ abịa m anyị na ọka gịnị na-ada akụchakwa udu bọnchị ndị ogene furu ogene kụa Enugu bụ anyị na anyị nọ n'ụbọ ọchịmụnshe ngwa aja ekwe n'ihu ịchịmụ nsheghe ịhụrụ n'ahịa chọmadụ chere ha onye ọcha gbara egwu onye ọcha tere egwu ịgbakwarụ ma chikoroba anya okwu ka dị m mma karịwa chikoro nri ji a na-eri oke ji karịwa chikoro na ma n'ime mma ọha dị